If you low, makana mo no when I'm teaching as need kwa me muta 1 or 2 things na mama chero ife niile. I want to na amachakwa ni ife niile, watago. And if I jam muti ye bu no na dey my knowledge but power. Every day muta one thing. No matter how small. Make sure no if you add it to ife maro. You watago. Make sure no nwere ife muta na maro. And if all bu na muta na maro add go something to brain gi onye meet ye gi or for something different on a very very important magwacha ndi soro oyibo. All right, so abia chegoda mas na gwu na tata I'm going a guest in the studio, and also I got bagodun kata first to put that guest abia iya na akpia bụ warm up. I got warm up to ife I know onye ahụ ga-akpa tupu anyị aga n'iru nwe our visitor na studio. Alright, so I'm live na YouTube. Je na YouTube channel live vote ODENIGBO. Je na YouTube channel iga flying live na YouTube. I join na so line na emi ife diko to ise mi anime studio. I no kwa na Radio Garden oputalu na ebe obu na ino. Ihe obu na ine mo so ya buru na ino na Kafanchan mo na Sokoto mo na US. I ga-enwete nwaanyị na vote ODENIGBO na vote 104.3 FM na Radio Garden. Then I'm dobe go fam question na Facebook. Ije na Facebook ị ga-afọ ajụjụ nwe n'ụbọchị nke taa. And ajụjụ ahụ bụ kedu ka ọkụ ogbe gị dị? Kedu ka ọkụ ogbe gị dị? Ị na-enwekwa ọkụ reduce go. Iso na ndị bụ na ha adị enwezi ọkụ kpamkpam maka onwe dị na-enwebu ọkụ mana due to otu ọkụ si wee na-abịazi kịta ọkụ na-anyụzi kpatakpata. Ịghọtago? Then a lot of other people ma face difficulty mgbe ha chọrọ recharge ọkụ. Chi recharge ọkụ fa. Ha chi recharge ọkụ, notice na the thing na bounce back. Iwatago, fadi a recharge mu, asigi jebe na NEPA office, mo EEDC office, ma asigi chetu in the next 24 hours. Obuni when such an encounter, make a malo, bomb na phone, drop a message gi na YouTube, engage ye. Like share to your friends and also subscribe subscribe. Then you get to know na Facebook, drop all your answer ebe ahụ. My bomb na 0706 048 5853. My bomb na 0915 570 8347. Ka ị nwee ike sonyela anyị ka anyị kpaa nkata n'ụbọchị nke taa ka ọkụ ogbe gị dị. Kedu ka o si afịọ? Ka anyị na-akpọkwa maka ezinụlọ ife gbasara nwoke na nwaanyị. Ka anyị na-akpọkwanụ maka comfortability dị n'etiti nwoke na nwaanyị. Maka na love na-atọkwanụ ụtọ mgbe ife kwesịrị ime ezuo. Ịghọtago? Ịfụnanya na-adị mma ma ọ bụ na arụ mgbakasị adịrọ. Ịfụnanya na-adị mma ma ego dị. Yes, na love is sweet, but love is sweet mgbe money enter, and that is the truth. Ọ bụrụ ashị. Onye sikwa gị that na ego adị atọ ụtọ ọkwa ashị. Onye sikwa gị na ịdị mma ịta afụ ọ bụrụkwa eziokwu. O nwere onye je mma ịfụta afụ, o nwere onye pụtara ụwa afụ. Ụwa bụ gịnị? Ofu mbịa. Gbaa mbọ make sure that na aka gị na-ebuteli gị ọnụ mmanụ. Work. Kita ika dị very young or the very very important. Ka ị nwee ike na-afụ front. Ka ị nwee ike na-afụ front. Watago. So kpọọ m na 0706 048 5853. Ma kpọọ na 0915 570 8347. Gwa m ka ọkụ ogbe gị dị. Una na-enwe ọkụ, enwego changes. Ịchọ recharge ọkụ, na recharge ọfụma ka ị na-enwe nsogbu. Mma akpọrọ gị Beer Pelor Discussions by Flavor featuring Wagaji. Mgbe nna chetala azụ ka m pick call unu. Cheta na ị ga-akpọnwụ na 0706 048 5853. Ndewo.
Judy, Pepe Suba Begone, Panja Begone, Umawaya, Nigeria, Hi, Onyejekwe Cecilia Dalo, so Mungara Harry Dismas from Rwanda, Dalo. Honorable 326, hi. Onyejekwe Cecilia Kekime. Fanja Begone. Umawaya, Nigeria, Kedu. Anna Apache, Leaky. I'm fine at the moment. I'm fine. Abuja Bogidi. Hello, Agent OO. Oti. Oh, yo. It's about to get Welcome to the show and a presenter that won't stop giving it their all. Hi, my name is Ogio, your pilot one, and I'm passing the mic to the one that has current affairs in her palms. Hello, everyone.
I'm Jennifer, and I'm passing the mic to the George and Peacemaker in Volt FM Sports. I am Godwin, and I'm passing the mic to the Igbo culture expert giving us cultural gist. Today we're going to make a month. I found Bantichinazo. I told me pass the mic to Funya Nade when he John Uku. Manobo Jembe Umilo. What's up, my people? I go by the name Nonto with the Magic Voice, aka King of Ogbe United, and I'm passing the mic to one person when they grip anything like Pokato. Hi, Volt family. My name is John, and I'm passing the mic to the driver when they collect Tife. You know now. Hi neighbor, it's Jason here and I'm passing the mic to the one that has the magic to heal your broken heart. My name is Malaika and I am passing the mic to you. Yes, you. For being part of Gold 104.3 FM. And they all know my Jesus. Hey! I'm the most Kenzie Prophet, aka Madam Teresa, all the way from the Bagla. And I'm not Debbie Bull, we made 104.3 FM. You go. Alright, sana chetagomazu na Volt 104.3 FM afambanti chinazo ụmụaka isi emia akpachala egwu ekwuchala okwu akpachala egwu agbachala egwu ekwu okwu dana onwe mgbe ọ ya abụza ekwu okwu. Alright, so agwa m unu si unu kpọọ ọnụ m ka mmalụ ka light situation dị n'ogbe gị. Kedu ka ọkụ si adị? Kedu ife na-eme? Ọkụ a na-adịkwacha because ama m na onwe mgbe heat chọrọ igbu mụ na gị na this country. Oh, mgbe heat chọọ igbu anyị niile na this country. So ọ bụ na onwe ka o si wee madị ime ka mmalụ nga rush kita jee na YouTube ka ngụpụta messages nwe na our YouTube page. Enwe m Honorable 326 sim hi. Mungara Harry sim no si from Rwanda wee na-ene anyị. Onye jekwa Cecilia sim good evening Auntie Chinazo, I am fine. Auntie Chinazo, how are you? Ademoma, Dalo so. Brain Charles, Chukwuma Sim, good evening, Auntie Chinazo, beautiful lady thank you for your good program always. Your face looks so shiny. Thank you. It's been long. May Almighty God bless you and your work. Dalo so, I love you too. Onyejekwe Cecilia Sim, okay, thank you that we have seen the last day of March 2026. Our God is faithful. Thank God though. Thank God, not last day of March. I nega dendo for 1st April. And Chukuma Sim per your conversation concerning about lights around our environment. Well, since last night around 10 p.m. we luokita no kodi. Up till now before the chelum time. As of the time we just send the message at 4:44 p.m. no kodi we luokita. It's a good news because a lot of us tala for some persons non independence layout. Of course, Tapaloa Folk and Agwam Nangano in the studio with someone and Donya He Lutego or Berutego and I'm in the studio right now with our special guests. Oburonyo Fo on Abiabuba. Welcome, sir. Good evening, Auntie Chinaza. Kekime. Okay. Ndemma. Oyemuni na studio wo Mr. Emeka Ezenyawa, Head Communications, Main Power Electricity Distribution Limited. So nyawa bo the personal stand between Ginwa, Mwa, na ndị mainstream of ya. Main Power ndị na-enye anyị ọkụ, ndị na-emeki sure na ọkụ dị na Nigeria ma ọ na ọdịrọ nyawa na-ekwuchitela anyị ọnụ dịka o si gbasatalụ EEDC. Mekwu Enugu ko South East. Okay, mana Main Power bụ Enugu. EEDC bụzi eburichago EEDC anyị nwechazi discos na each of the states ebe EEDC na cover by virtue of the Electricity Act which enables states to now generate, transmit and distribute electricity. So ịbịa na Enugu now anyị nwere Main Power, ị gaa na Anambra anyị nwere First Power, ịbịa n'Imo enwe Transpower, ịbịa na Ebonyi enwe Eastland, ịgazia na Abia Ụmụahịa enwe New Era Electricity. So otu a ka o si wee gbatakwụrụ. Kezi ihe mere o ji gbatakwụrụ otu ọ dị iche iche, ọ confuse anyị. Mgbe ọ confuse unu, ịma na ndị gọọmenti etiti abịago unbundle the operation of the distribution companies.
bịazie anyị ikike ka steeti na-eplace na the market mgbe federal government na-afụ maka electricity but kịtazi states nwere ikike to set up their own regulatory commission and also enact their own law to regulate their market. Yeah, so abịazịa ha enact their law ha, the distribution company, which is EEDC in this case, abịazịa register a subsidiary company ga na-afụ maka ihe gbasatara electricity na the state. So ịbịa n'Enugu kịta ọ bụrụzi EEDC dị in charge of Enugu or main power. Ndị Nigeria, ndị Enugu State Electricity Regulatory Commission enyego main power ikike ime electricity distribution. Ịgakwa na Anambra, ndị Anambra State Electricity Regulatory Commission enyegokwa ndị first power ikike. So otu aka ọ dịkwa na steeti ebe ndị ọzọ. And ihe ọzọ uru ọzọ ihe abakwa bụ na ọ bịazi egbujicha operation EEDC. Ọ dịzịa closer to the people. So ịbịazịa adịzịa focus na the states. Onwe ka ihe si na-eme ọ bụrụzi ịbịazi isi Imo gbara bịawa Enugu maka issue ị nwere ọ isi Anambra gbara bịawa Enugu maka na head office EEDC bụ n'Enugu ka ọ dị. So kịta na enwechazi distribution companies nọcha na those states na-afụzi maka ihe gbasatara electricity. So n'Enugu dịka o si gbatakwara anyị bụ main power. Anyị nwa bụ ife na-ekenyezi anyị nwa na-edistributezi ọkụ n'Enugu niile. All right. Okay, so now and it is not news to you that now sometime last month, no way ka ihe swede. Mo Ogbe na-enwe ọkụ 22 hours a day out of 24 hours. Nọkọtazi nwezi 1 hour. So amara m ihe kpatara ya, but ịmago dịka otu isi wee kwụrụ na position gị na main power right now. I am akpọzi EEDC or main powers. Kekọwatụgodo like kedu ife menụ. Okay, ịma na dịka nsi wee na-ekwu na oke n'ọrụ anyị bụ idistribute ọkụ and license anyị bụ distribution license. So onwe ndị bụ ọ bụ ọrụ ha emebeta ọkụ, nwee ndị ọ bụ ọrụ ha ibutere anyị ọkụ ka anyị kee nyewezie Anti-Chinaza na ndị customers anyị ndị ọzọ. So ọ bụ na ndị a na-emebeta ọkụ emebetara enough ọkụ, ọ ga-eme affect hours of supply ị na-enweta. And onye nwa bụ nsogbu anyị nwegoro ihe a bidokwa na ngwụcha arọ gara aga. You know, ndị na-ebebeta ọkụ, ndị generation companies bịa nwee constraint, gas constraint, because 75% of the generation plants bụ gas ka ha na-use. So 25 bụ hydro. Ịma mgbe ụfọdụ ndị mmadụ si na mmiri zobe na maka na mmiri adịghị ezo. Ozugbo mmiri a metụkwa n'ala na like this gbim. Hey, thank God no n'Enugu ka nọ na mmiri ọkụ ama nwe issue. O made it 4 hours m kwuru ihe a ọkụ pịa. So ihe mere ya bụ na the gas suppliers nwere challenge. So ndị na-emebeta ọkụ enwetara gas to fire their plants. So ọbịazie may affect energy a na-generate. Okay, from 5,000 I na-ekwuzi okwu 3,000. And ịma na from that energy a na-generate ka anyị nwasị enweta allocation na-abịa to us. So allocation anyị na-enwetachebu ma 400 megawatts ma 390 something. Anyị na-enwetezi 200. Mgbe asị na anyị na-enwetache 100 sef. So and anyị nweta etu ahụ as EEDC. Anyị bịaza kerie ya nye main power, nye transpower, nye Eastland, nye New Era. Okwifugo, by the time ọ ga-agbadazi etu ahụ na-afụzi na enwike each of the discos a na-enweta ihe dịka 30 megawatts. So 30 megawatts ịwondawazie ihe ebe ọ na-eje. So it affected the availability in the customers anyị na-enwe. That's hours of supply. Dịka isi wee kwuo na ị na-enwebu 22 hours a day. Ịnọgidezi ide enwetazi. So ọ bụ na ọkụ adịrọ, ọ bụ na emebetara enough ọkụ ịma nwe ọkụ dịka osikwa. And enwe ndị ọ bụkwa ọrụ ha ịmanage the grid, ndị Nigerian Independent System Operators. So ọkụ bịa ọha ka ọ dị na-amanage ịfụ na enwe balance na the grid, so na ama nwe ihe akpọ system collapse. Ịma mgbe ụfọdụ anyị na-abịa dasị na-enwe system collapse na because ọkụ anyị mebetara adịrị enough stabilize the grid. Anyị nwa bụdịle man ihe anyị na-akpọ ya na grid da. Onye nwa na ofu ya. All right, so I got to know from the people how they felt in the past few days, and of course now
I'm na-enwego improvement my area enwego. enwetụwago improvement. The Mm. numbers na ha agbagote mana ọ dịbeghị otu o kwesịrị ịdị mana a na-enwe improvement. Na mgbe ụfọdụ kwa ihe na-abụchakwa nsogbu bụ fault. Ikekwe n'ebe ibi enwee fault. So enwee fault ịma nweta n'ọkụ until I clear fault. So a combination of issues. O nwere ike ọ bụ na transformer unu nwere problem. Feeder na-enye gị ọkụ nwere ike ọ bụ na feeder na-enye ọkụ mana transformer gị nwere problem until I correct that problem transformer gị nwere ịma nweta ọkụ. So ihe a bụchakwa ụfọdụ challenge ndị customers anyị nwere. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Chatani on a Volt 104.3 FM. Hello. Hello. Good evening. Keki me. Kafa gina bisi abai. Daniru. Sometime last year, prepaid meter. As you know, we're ordinary prepaid meter. I got what's up, 100 and something thousand. Okay. I acquired the ego. So last month, I required recharge or bounce or back, recharge or bounce or back. So one contact engine network is in Canada Opera Avenue. Nebe PNT. PNT. What the guy also now with net areas of 69,000. Not areas of 69,000. Everybody could try 100 and something thousand even be right prepared for. So I had to look at what 69,000 on anything way. So my question now to this our government studio now, why would you do now? Because they can't move from now. I'm not a charge or upon my direct Okay, can you go there before I drop? That ego is na as no ji no 100 and something. Equaria once. Yes, I put off your Kedu ebe equaria? Kedu ebe equaria? No. Check I got to onwe ije nye mmadụ ego ka ije kwunye na company. Ka ị nyere ego. Mba na nke ahụ imetere ya. Anyway, drop or we'll address it. Okay. So, sometimes ka ọ na-akọ akụkọ a ọ metara m n'obi na onye a dịka ojego kwụnye ego na akaụntụ mmadụ. Ị kwesịrị ịkwụnye individual ego. Ị kwesịrị inye ịkwụchi ịkwụ ụgwọ ijee na cash office kwụọ ụgwọ enye gị receipt. So ọ bụ na ị ga-abịa ọ bụ na ị chọọ ime mkpesa ịbịa onye anyị nyere ego anụnwa I'm sure na ikekwe na ịma afịa ma na iji nọmbịa ịbịa mee formal report ka enyocha nya bụ ihe. So ego ahụ ọ banyere na akaụntụ gị. That's why you're still having to pay. Apparently ị na-akwụ ụgwọ before na-reduce. So we reduce to 60 something ịbịazi amara. So it's unfortunate and like other people na-egekwa ntị as now a learning curve. So onye ọbụla mụta onye si gị kwụọ ụgwọ make sure na ị kwụrụ ụgwọ to the right channel. Ọ bụ na ije na main power cash office kwụọ ụgwọ enye gị receipt ọ banye na akaụntụ gị ịghọtago ịma nwe nsogbu a. So ijego kwụnye ụgwọ to the wrong person ọ ihe mere gị ihe anụ. So gụnwa ka ọ dezere ime report, formal report or petition mention onye i nyere ego ka eme investigation address enya bụ nsogbu. And ihe a mere ya bụ na ka ọ na-recharge ọkụ like dịka ebudori ya bugide ebe ọ recharge gidere ọkụ oge ya na-reduce werezie ebe ọma mbunwuzie ya dropzie ya bịa ọkụ kwụsịzie. That's part of the problem anyị na-enwe. People should ndị mmadụ kwesịrị na-eso usoro na-eme ihe kwesịrị ime. Ụfọdụ bịa ha sị gị na ha onwe program anyị ga na Ụmụahịa last week. Ofu customer na-ekpesa na onwe onye ọrụ anyị ọ na-enye ego ụgwọ ọkụ ya every month. Ọkụghọtago. So emechezie mgbe e wetara ya bill ọ bụ na ego ahụ ada reflect na aka. Why ga-eji na-enye onye ọrụ ya? Why na-eme njeje kwụọ ụgwọ n'ọfịs? Or
enwe some collection agents I enwechekwa around where you can pay and they wish you receipt. And account number bụ main power account number or an individual account bill number. as a customer ị nwere account number. So ịkwụ ụgwọ kịta or reflect ya na account gị. Every customer bụ customer main power nwere account number. Ịrụcha ụlọ bịa sị ka register your house, ihe a ga-enye gị bụ ị ga-enweta account number. Account number ahụ bụ transaction niile na-eme ga-anọ under that account. And ị ga number. na-afịa. Ị ga na-afịa. Ọ bụ na ị nọ na postpaid, enye gị 10 naira this month, ịkwụọ 10 naira or reflect ya na the account. Next month enye gị 10 naira, ịkwụọ ya efufu, ị na-afụ everything. Isi nye gị statement of account, ịfụ everything ka ọ dị n'ebe a. Mana ọ bụ na ị na-enye mmadụ, onye ahụ pụọ, o je were ego a mee another thing. Ị bịa sị na ị kwụrụ main power ụgwọ, ị kwụrụ main power ụgwọ. Ijọsụ gị na mmadụ jọsụ mee two aside. Yeah. So biko ọ ka mma na anyị mee ihe anyị kwesịrị ime. Ihe ego a na-akpọ afọ abụrụ obere ego 100 and something. Ị ga-ama ihe ọ ga-egboro gị na. So biko anyị na-ege ntị. Ekwughọtago. So biko mee mkpesa ka anyị na-enye ya bụ okwu anya. Hello. Okay, ka ime. No, gaa n'iru. Okay, si ebe redio gị nọ pụọ ma reduce your radio ka anyị nwee ike kpaa nkata ọfụma. Gaa n'iru. Nke a bidoro na November last year. So mgbalụ wee jebe n'ọfịs ha na-eke ọchụ si ha biko kedu ihe a na-ewetalụ m ihe a because na mma na m eji hụrụ ụgwọ nwaanyị nọ na customer care section or unit wee sị m biko n'iwe ihe a bụ general mistake from their billing section. Muna or general thing. My next month's bill, my mama for them. Can I manage no? Let's do it because how we because the match of Makata, a mother, Siban, and mother, next month, you have December 2025. Papa bill or blue fee. One of whatever. Number single say about a full wine and full key. Supermuka and a very man, a smoky moon, the letter of complaints. And the other Panama, and the other the letter of complaints, the chat, and submit the swear stamp and your acknowledgement. So then I had a look into it now, January 2026. Here, the rapper of the good feeling. One of our children by. I still don't worry, I will look into it, and I have a response. No? See how old. Since that January, we make it back, and what the response to me, but from also in February, I still don't worry, I will look into it. I still don't do it, only good fee, and yes, to 4,000 something. When I'm going to just go with the monthly, I still monthly. So now I wonder, can you imagine the low because you know how can you see where area 64? When in November 2025, I think no mistake, now when I bill generate the computer and can. So now I wonder, can you do a capital or do because actually, like I'm not general video when I realize. Ị gwara anyị afa gị na ebe isi akpa anyị? Afọ m bụ Ọbịageli, esi mmemme na-akpọ. No, Ọbịageli? No. Okay. All right. Okay, daalụ Ọbịageli ekele gị. Ma obi na-atọ m aṅụrị kịta bụ maka na Ọbịageli mee ihe o kwesịrị ime. O dere akwụkwọ si na emekwere acknowledge, so ọ report gị formally. I want to believe na no mistake dịka esi wee gwe, and it also underscores ihe anyị na-agwa ndị customers na onwe ka ihe si wee gbagwojuo oge anya gị jụọ ese maka na mgbe ụfọdụ ọ bụrụ robot na-arụ ọrụ ọ mmadụ
mmadụ nwere ike mee mistake ọ bụ na ị bịara bịa jụọ ese the thing na-adịrịzi aga so otu anụnwa ọ degoro akwa sị ya na a ga-correct ya I believe na a na-work on it ịma na before may adjust that correction ọ ga-aga through some processes. Yeah, so ọ bụrụ ihe a ga-abụ just asị gị na ọ ga-correct eje ya correct ya ọ ga-aga through approvals. Otherwise, people can just be messing around with the data. So, the good thing we need to go, the reminder, and just that 60-something behind your account, it will definitely be resolved. But unfortunately, the man may automatically because of the process of or the maybe na complain na bail na or the high I bet me investigation and we need for adjustment that happen immediately I bet they may apply for that adjustment or gather through the approval processes until they wanted the final approval before they reflect. Yeah, so they get it that maka call again ebe agwa again no mistake again anya and the obi dem ahụrụ na idere akwụkwọ ịchọzikwa ime escalate otu ị na-ede na-ewega na ebe ahụ inwe ike dezie wegara head of customer service na head office anyị nọ na 62 Okpara Avenue ka ya bụ okwu rigozie enu so that ka enenye anyị ọfụma ka ọ gakwuo ọsịsọ ime attach those letters i degoro before and the acknowledgement ka e wee nenye kwuo ya anya fast track ya the process. And I hope you know your own copy of those letters because another thing. Because we was na a copy. Okay. Okay, you copy now. Go see now. Hello. Hello. Okay. So the guy's name to put cost on the other abatawa. Afum improvement kita na oku. Opota na nya bụ nsogbu enwelu. Abịa go na njedebe. Ka aka na-eme ite strong na ka ga-afụkwa ihe anyị fuguru before. Okay, iji a na-enweta nwa obere improvement maka tata ihe enwetara 230 or 237 megawatts before a na-enweta 200 a na-enweta 19 something. So tata is an improvement from nya. So and they ọ na-eme improve like this ọ ga na-reflect kwa na service ndị customers na-enweta. So a couple of customers agwago ya say a na-enwe improvement. So ọ na-adịtụ stable and ịma mgbe heat bịa dị too much. So heat nsogbu mee ndị customers arụ afọ ha ọkụ, you know. Mgbe heat kpụ ọkụ n'ọnụ. So that time, you know, the drop in energy allocation coupled with the heat bịazi gbakọ aka ọnụ na-anyụzi ndị mmadụ ịkpakọ. So ọ na ha arịgota small and anyị na-ekpe ekpere na-enwe olileanya na ọ ga-eme improve. Yeah, so that nsogbu ebenata. Hello. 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 All right. Just watch my Zuna 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Hello. Kekime. Kedu kwan. Adamma, Emeka Zendewo. Daalụ nwanne mmadụ. Afambu chana makpọkọ menugu. Emeka Ezefu na-emedemma. Nkọwa ga amake na ha agagharị ebe niile na-akọwara anyị mana ọ nwere ihe na-agbagwoju m anya since ị na-ekwu na ndị generation na-enye ụlọ ọkụ na-adị nke a na-enye ada ebusi ibu unu na ndị South East kesa ya unu ga-enyezi anyị mpe ọ na-adịkwa m ka ewetawe bil anyị kwesịrị ịdrọp anyị nwa na estimation abịakwa ewetakwa the same bill a na-ewetara anyị mgbe aha ọkụ na-eju eju biko kedu ife na-akọ ọsị ya ekwesịrị bil gawa otu ọkụ na-adịrị enọf bil kwesịrị ịdrọp. Nke ọzọ na-ekwukwa okwu ya bụrụ ndị a na-enye mkpesa maka uru aka ndị ọrụ unu na-eme otu agụwa bụ pesin onye na-anụ ife ndị ọzọ na-ekwu amara m otu isi efere ya ọ bụ imeghe encourage ka enwe ike ichie atụ
Okay, I think ni nweta a point ya. Alright, so ọ na-ekwu okwu maka ndị dị estimated. Na otu ekesagolo ọkụ na ekwesịkwala ikesa ha ego na-abata. Ya nke a bụ eziokwu. Everything na-esitekwa na service band onye nọ. In as much as na ịma na ọkụ drop kwa o nkwe ndị like for example ọ bụ feeder like band ihe na-akwesị inwe minimum of 4 hours and ha na-enweta 4 hours bill ha ga-abụ no bill ha ọkwụyọta mana ọ bụrụ ihe dịka onye band A for example na kwesị inweta 20 hours and nwetara 20 hours a na-consider che ha ma a na-enye bill ọkwụyọtago so mana dịka nsi wee kwuo na mbụ anyị na-eme encourage ndị customers ị na-eme express themselves onwe ka osu dịka ọga uche anụnwa na onwe ka osu gbagwojuo anya na bill a reflect or service ọbịa mee mkpesa enenye anya enwe ebe anyị nwere record of availability to different areas wee were ya wee mee address concern ya okwukwa kwuo maka ifish out ndị na-arụrụ aka anyị nwere whistle blowing platform and anyị na-ayọ ndị customers anyị ka ha jikọọ aka ka anyị fụ na a sanitize network. A lot of illegalities, a lot of corrupt activities na-aga on dịka ife nwanne anyị nwoke Tonna were 100 and something jenye onye a na-akwụ ụgwọ ọnwa ya a na-akwụ onye ụgwọ ọnwa ya o werezie ego nke ya jee mkparị asara na-enwe olileanya na Tonna ga-erase ihe so that we will address it. I will be willing to work with you ka address ya this issue ma ọ bụ na ị ga-abịa nsogbu anyị na-enwe na ndị mmadụ adịghị ekwe abịa enwe whistle blowing platform dịka uche si wee na-ekwu ịkpọọ akara 0814 602 6678 0814 602 6678 ihe a whistle blowing platform anyị kpọọ ikpesa ịgba ama your identity will be protected ọ bụ na o nwee ebe illegalities na-eme around your place egwu anyị ka abịa na-enyere ya anya. Okay, can take away one more call. I will put here the very important. Hello. Hello. Can I find a visa at buying? Okay, from the Chris Menard. Ebuka from MNN, no. Daalụ Ebuka. Ekene gị Ebuka. Daalụ so. Daalụ Ebuka. It's not from Emene. I can from Kubo Road. Kubo. Ebe Kubo dị? Ọ dị no ebe Emene akwa. Okay. Off ebe rehab. Ị na-aga side ebe rehab. Okay, mkpesa ga-ekene gị maka ka isi wee ọdọ ijerazie use the whistle blowing platform ka identity gị ekwesịrị ịpụta mana onweghị ihe o mere. Anyị kene gị ihe aka ka anyị na-ayọ ifo ka o si na-ekwu o metakwa aka na ndị na-ekonye ọkụ ihe a niile bụcha chalenji anyị na-enwe ịga n'ogbe ifu ndị na-ekonyecha ọkụ ifu ndị na-eme bypass ifu ndị na-arụcha ụlọ jọsụ dọrọ line donye na be ha na-amụ ọkụ
so ihe a bụcha ihe jọgburu onwe ya, and ọ bụ na anyị etinyere ọnụ gbakọ aka ọnụ, ihe a ga na-eme affect service anyị. Ngwa n'elu ogbe niile ofu onye dọrọ ọkụ dọnyere onwe ya. So a ga-enebere ya anya, nke a bụ nkwa m ga-ekwe gị. Daalụ. Then achọrọ m, o nwere onye si Eziagụ wee send a message na YouTube, ọ sị na fe nwebe ọkụ. Biko, a lot of places, amama nke anụ ekegolo ọkụ eke kịta anụ, amama m na ị nwezikwara agba mana Imo State, mana Anambra, ma that place is a place of concern. Akwefula ebe Amaọbịa, ijewe Amaọbịa, ijewe Nnọfịa, ijewe Abaga na ijewe Agụrụ, a lot of them adịghị enwe ọkụ. Ịma abịa sị na adịghị enwe ọkụ, kedu ihe mere na adịghị enwe ọkụ? Ọ bụrụ na unu akwụrụ ụgwọ ọkụ, a ga-disconnect, unu na-ama nwe ọkụ. Prepared me. So ọ ịma ihe mere na ha adịghị enwe ọkụ, ọ bụ na e nwere vandalism, ọ bụ na abịa vandalize ya transformer, enwegodi prepared meter ujuo n'ụlọ gị, ịma nwe ọkụ, ọ from transformer ka ị ga-esi nweta ọkụ. So udo mkpesa dị too general. So anyị na-like ka mkpesa dị precise. Ọ bụ na ibi na an area and unu adịghị enwe ọkụ, ị ga-ajụ gị ese mara ihe mere unu adịghị. Inyezie m background, mụnwa si ebe ahụ rụbazie ọrụ, ọ bụrụ ịpụta isi na unu adịghị enwe ọkụ, ọ bụ na a major fault. Like now, ndị customer sign nọ na Nsụka, I just replace indoor panel ha over the weekend. Okay, before that time ha bịa na-enwe challenge n'ọkụ, a na-eme ha backfeed, ejiri another feed a na-enye ha ọkụ. So ha dị enwezi ọkụ otu ha si kwesị inwe because of that equipment limitation. Nke a nụnwakwa nghọta na enwe equipment limitation mee na ha dị enwe ọkụ otu ha si nwe, mana arụzighị ya kịta, nsogbu ha anago. So onye pụtasị na adị enwe ọkụ, ka ha amansi ha da akwụ ụgwọ ọkụ. Onye na-use prepared meter nwere ọfịs ebe ọ na-eji egoro ọkụ, ị na-ego ọkụ n'ikuku. So biko onwere onye bụ ụmụazị, ije n'ọfịs enwere feeder manager. Anyị breakchago operation anyị to the extent na ị ga-enwe interface with somebody. Enwe marketer dị in charge of a particular area. Ma ịmago the marketer, ị ga-ama feeder manager dey responsible for that marketer. Ma ịmara feeder manager, enwe district business manager, enwe customer service offices. So these are channels emepere ka ị na-eyuzu na-eme mkpesa, jụọ ese. Ịjụọ m kịta, mkpọwazịa ndị n'ebe a, jụọ ha kedu ihe na-eme, nwe nsogbu dị ebe a, nwe nsogbu dị ebe a. Ọkwetago, dị mere acknowledge na network anyị dị vast, and anyị nọ ebe a kịta. Ịma m nọ ebe a, ịma nọ n'ụlọ mara ihe zụụ n'afịa, mana otu a m bi n'ogbe, mama afụrụ ọkụ, ama m akara m ga-akpa. Anyị nwere call center, ịkpọ call center mee mkpesa. Ogo nọ agent inweta amarọ ihe na-eme ebe ahụ, ọ jụọ ese, nyezie gị feedback. Mana ịbịa sị na adị enwe ọkụ, nke a bụ ka ebe a na-agụ antem, adị enwe ọkụ, adị enwe ọkụ. Kedu ihe bụ ịkpọ mmadụ na phone at this time and age? Onye asị gị na ọkụ adịrọ na phone, na fe enwebe ọkụ, na ọ na-acha ebe ọ ya acha. Ọ bụkwa na ọkụ dị n'ogbe nke ọzọ, na street nke ọzọ, ma ọ the other phase. It still boils down to ihe m na-ekwu. Kedu ihe mere ede ji ebe enwe, kedu ihe mere na ha enwere ọkụ? Ị ga-amatụgodi. Part of ihe anyị na-preach bụ ka ndị customer side interested n'ihe anyị na-arụ. Anyị na unu nwere relationship. Ọ bụ na m kwesịrị inye gị ọkụ 5 hours in a day, na-enye gị 1 hour in a day, ị nọ 1 hour in a day for 1 week, ọ dịrị gị normal? Ọ dịrọ normal? Ị ga-ajụ ese. Anyị nwere social media platform, anyị nwere call center, anyị nwere customer service reps na service center and district office. O nwere nke ị chọrọ ime, ị nọrọ nnọọ n'elu bed na-eche ka ọkụ. So biko let's work together, okay? Commitment anyị bụ ịserve gị, and ọ bụ na ada serve gị, it should be a concern to you. Ị ga-jụ ese mara ihe mere. Ịbịa sịwa m na Nnọfịa anyị nwere ọkụ, I might not be able to respond to that. Ebe a niile a na-enyecha ha ọkụ, ọ bụ na e nwere problem ha na-enwe. Ụfọdụ ndị ga-eje, ọ bụ na abịa atọ kebụl ha, ndị ori bịa atọ kebụl ha, ma nwe n'ọkụ. O nwere ị ga-eje, ọ bụ na ha kwụrụ ụgwọ na ha disconnect ya, ha ma nwe n'ọkụ. So onye kwuo
mkpa ya onye tụ background ihe mere anyị ma nnọnwa ebe a mara ihe mere na ebe ndị na-ekwucha anyway I just hope na anyị na-enwe enough because ihe niile abụkwa literacy mmadụ that na-enwe the whistle blowing place ebe nwere ike ikpese ọ na-enwere office ịgba ama ma ọ na-enwere office ọ na-enwe people a lot of people na-atụ ụjọ because of the country ebe anyị nọ ịghọtago ọ bụ na ị na-akwụ ụgwọ ọkụ ọ bụ na ị bụ customer main power ma customer transpower enwe ebe a na-eje akwụ ụgwọ ọkụ ije ebe ị na-eje akwụ ụgwọ ọkụ AJS customer service rep nọ dị so ọ bụ na ịbụrụ customer ịma na onwe ndị abụrụ customer mana ha ga-adọdo anyị n'ukwu so anyị tinyere ha ọkụ onwe ndị a na-akpọ consumers ha da akwụ gị ụgwọ ọkụ mana ọha bụ ihe ga-abịa gado gị sị gị na ọkụ adịrọ gị bịa tinye ọkụ mana ọ bụ na ị bụ customer bill gị nwere phone number site so ịmarodo onye ga-ahụ ịmakpọnwụ nọmba dị na bill gị. So these are some of the issues. So then let's talk about these people where this prepared meter on our na code. They need tamper code. Can you hear na that one a face gear out in used. A lot of people on our day with a pin code it's near teller. The code na be na teller if I'm not mistaken. I think Nama Fugia ever once or twice. That tamper code now. I'm na anytime you je nepa office agenye anytime you je na the office agenye eji here jonjo ade akwụkwụ na line just if enye goes but that prepared meter now or card as onye ma anya ihe ofuma ina advise anybody nwe to take it out ko okadi very near see use to be an order but depend amakwa mo do prepared meter na-ekwu mana ohe gbasara tamper code onwero ihe ndị njọ ya that's not a mere ede ji ebe nwe so sometimes onwe ndị ga-eje rụrụ aka n'igwe ọkụ ha dịte na-abanye tampa ihe a bụ mechanism mita na-ebu ga-abụ sense ya maybe na-achọ ịbịa rụrụ aka ọbanye tampa and ọbanye tampa ahụ ị ga-eje request ya for tamper code ịma ikwu si na ije ha na-enye gị onwe ka ị ga-esi bịa karịa ma nyezi gị abịa mee investigate mara ihe kpatara iji request ya tamper onwe ndị nke ha na-eme ewu ọkụ onwe ka sọji ga-esi bịa the meter aba tamper code you need the code to open it up so it happens so ọ bụrụ ihe ị ga-esi gị ga-atụfuo meter less ma na meter ahụ enwego nsogbu ọzọ ịkpọkwa call center anyị nye akara mita gị na ihe niile enye gị ya mana frequency adịzịa too much abịazịa nyocha mara why ihe eji abakarị na tampa. Okay, sorry mana abụ m onye oke ajụjụ ọ na-alụ onye ajụjụ ada efu ụzọ enwekwa ike eburu m ha m jee ebe m amarọ nwere ege a na-eme encourage jụọ ajụ maka na ụfọdụ ihe na-emecha ọkwa na-ajụ ha ajụjụ a na-eme ndị mmadụ a na-afọlụ victims jụọ ese anyị our doors dị open bịa jụọ onwe ka o si wee dịrị gị jụọ akọwara gị mụta ịkọwakwara ndị ọzọ ọkụghọtago like nwanne anyị nwoke anụnwa ji enye mmadụ ego na I'm sure na ọ learn go from this ọ na-ewute m so much ka m gwa nke eziokwu anọgo m onwe ofu enyi m mgbe ọ rụcha ụlọ sị na ọ chọrọ ka a connect ya so nkọwachara ya ka a ga-esi mee ka a ga-connect ya tinyere ya ọkụ o mechaa ihe niile nyechaa ya ma account number ya nyechara ya ka eme apply for meter na-echezi for meter mgbe a na-adọnye igwe ọkụ mita ka ọ gwa m na onwe ndị bịara ọkwa onye mụ na ya na-akpa o jikwa akara mụ na ya na-akpa ndị anụnwa ya bịa narị ya ego ka e wee tinyere ya mita bụ free o eti nwute m nke ukwuu and mgbe ọ na-agwa m ya nsị ya na okwu na-agwa gị bụ just maka ugwu m nwere n'ebe ị nọ because otherwise m nwere ekwesị ọdịbe ike tụpụ gị ọnụ ịkọtago so mgbe ndị a bịakwutere gị mee na ị gwara m gaa ọkwụọ 150,000 adọnyere ya mita so and mgbe ụfọdụ ịbịakwa na-ajụzi onye a kedu onye bụ onye ọ sị gị hapụ ya so ka obodo ga-esi dị mma ọ dịrọ mma ụdị onye a kwesị ka
eme ya ihe kwesịrị ime ka ndị ọzọ nọ n'akụ makwa na Mụtakwa ihe. ọkụyọtago. So biko ọ na-ewute m rinne maka na ama ka obodo dị kịta. Ama m ihe ego a ga-emere m Ọ bụ na enye ọbụmụnwa gị. ji ya. Hello. Good evening. Good evening. Ka ime? Ka afa gị na-ebe isi akpọ m? No, Chizoba. Connection fee a na-ana obodo a, ndị obodo a na-eri achọ, like ndị obodo a kwesịrị na-ewute ego connection fee shọ ndị isi ka m chọrọ ịma wute anwere m ji achị. Ke nke bụ connection fee ka ị na-ekwu. Connection fee, national connection fee. Onye si n'ebe ndị obodo abụrụ manpower biko. Ndị obodo abụrụ manpower. Okay, so connection fee from ndị obodo abụrụ from manpower. Ikekwe ọ bụ na ndị community billing and all that. So ọ bụ na ihe gbasatara operation processes anyị okwe nghọta mana nke a gbagwoju m anya. Nke a bụrụ their own. Ọmaghị ihe Ọ sị na ndị obodo. Ọ bụ na ndị ọrụ anyị ka gị na ha na-eme anyị mara anụ ka esi etinye ya bụ okwu ọnụ mana ndị obodo anyị anọrọ ebe a on behalf of ndị obodo. So ọ bụ na o nwee arrangement ha nwere na obodo na onye agreement ha nwee. Onye rụọ ọnụ chọọ itinye ọkụ na ọ ya afụ ndị obodo ịmanụ ọfọ ndị obodo ọ bụrụ nke ha bụrụ. Hello. Kedu afa gị na-ebe isi akpọ? Okay, Chizoba ọ sịrọ na ị na-asị asị, ọ na-achọ ịkọwata gị. Chizoba ị nwere bill? Ị na-enweta inwe bill? Mempower na-enye gị bill ma ọnwa gwụcha? Over. Okay. Ama m ebe ntị etinye okwu aka. So bara uru mma nkwu ihe ma amarọ aghọtachara m ihe ọ na-ekwu. O nwere bill. So ọ bụrụ dị customer. So ọ bụrụ na ọ na-enweta bill, achọbụ m ka nsi ebe a wee ghọta ma ọ bụ ọ na-enweta bill ma ọ customer ma ndị otu anyị na-asa abụ ha. Ikekwe ọ bụ na community arrangement. So biko ọ bụ na ị nwere nsogbu ọ mkpesa jee na Ekọt, ọ dị ka Ekọt dị in charge of this place. Gaa mee nya bụ mkpesa ka o doo anya maka otu ise present o doro anya chacha. Ọ bụ na ị nwere bill na nke ebidogodo na bill gị I trace be the thing backwards. Mana aghọtara m ihe ị na-ekwu maka ọ bụ na aghọtatu ihe ọ na-ekwu. O nwere compound ọ ga-awe bata si na landlady na-akwụ ụgwọ. So gị nwa ya ejezi wele ego gị nyezie landlady akwụzie ndị ọ na-akwụ. Landlady ma gị ma landlady nwere ka ọ bụ na a na-awọrị unu na-abụ mana landlady uche niile bụ na ego na-aga na nke ndị NEPA. So ọ ga-abịa. So onwe mkpesa jọsụ jee n'ụlọ ọrụ anyị customer service rep nọ na Ekọt mee nya bụ mkpesa. Onwe ya ajụjụ ị chọrọ eju ebe a maybe ọ bụ na ihe anyị na-afụ one on one anyị nwee time jụtacha gị ihe mara ihe na-achọ ịghọta kọwara gị ya dịka nsi wee mara. Alright, so ka ụbọchị na-eme kwarapụ time anyị na-emezi anyị kwarapụ na studio. Cheta na anọ m na studio with Emeka Eze nyanwa bụ Head Communication Manpower Electricity Distribution Limited. So anyị na ọ bụ na onwe ka o si wee dị ndị ekpọta ya na studio bụ na onwe ka o si wee ma mkpụrụ last this month now ịmakwana eche na ya banye ga April na-ekwu last month na this March na nke anyị ga-ahapụ na ya echi. So onwe ka o si wee ma mkpụrụ nsị ka anyị bịa mara ife ọka nke a ọkụ dịka ọ bịa yesterday enwe m ọkụ ọfụma nwanne nye enwe side m na-enwe ọkụ ọ dịka ma na-enwecha elu ọkụ 23 hours 30 minutes. So abịa na alụkwa m ọkụ nyebezie m 1 hour ọfụ m ụfụ na arụ si na onwe ife na-eme na onwe ka o si wee madị. So sị ka mma na nke a na-etesịrị anyị n'ọrụ ka acha anyị the 10 n'anya by April na emezi anyị ka esi wee kwesị. Mba ada eje nya eje mba adị eje agaghị ya bụ na agaghị ya. Alright, so kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347.
onwe send like message na YouTube ọ sị na a na-enyefa bill mgboro na-abụ n'ime ofu ọnwa. Nke a ọ bụghị normal thing. So bill ị na-enweta ugboro na-abụ n'ime ofu ugboro ka anyị na-enye bill. Ịnwetazịa bill ugboro na-abụ inenenu ihe edere na bill ọ bill gị ka ọ bill onye ọzọ ka ị nweta. Once anyị na-eme operate monthly billing cycle. At the beginning of a new month, ị nweta bill for energy ị nwụrụ n'ọnwa gara aga. O nwere ego enye gị bill na-abụ. Ị nweta ebua, ị ga-amanụ nke bụ bill gị, ịkwụ ọnụ nke bụ bill gị. Ọ bụ na ị chọrọ ijezi mee mkpesa na bill nke anụ abụrụkwa nke gị. Ime mkpesa mana ọ bụrụ bill adịghị edenye bill ugboro ebua n'ọnwa. All once ka ị na-enweta bill. Adasị onye nwere ọgụgụ isi kwesịrị na-edowe records. Na adị nweta bill inenenu ma afa gị ma akaụntụ nọmba gị, inene ego nke ị kwụrụ n'ọnwa gara aga ma reflect ị mara na nke gị. Hello. Good evening. Ka ime? Ikenna from Independence Layout. No. Good evening, Ikenna nwanne m. Daalụ so. Daalụ Ikenna nwanne m daalụ. Abụọkwa m injinia o Ikenna. Abụọkwa m injinia. Afọ niile dị gị n'iru mgbe ọ na-akpọ gị injinia. Daalụ so. Ihe ikwu ịgbọrọ ihe ewu na-eri ma ọ bụ ndị na-ekwu okwu. Ịma na mgbe m na-ekwu m sị na Electricity Act enable states to generate, to take that bold step, you know, and enact their law, set up their Electricity Regulatory Commission, and they are doing a whole lot in that regard. I'm also aware that they are speaking with some investors. One of the things that Electricity Act may no the market for investment. So the Regulatory Commission and the state governments now are sure opposite for potential investors and creating the enabling environment for them to come. The state government is doing a lot in that regard. When proposal no hana enenya iji coal generate over 300 megawatts. Over that thing happen,
a man as Oh, yeah. so a lot is happening in that area. They are also speaking with some generation companies. They generate license too. They generate 10 megawatts and all those. And also encourage people to come and set up mini grids. Maybe in some areas where there are access to electricity. These are opportunities that are available in the state now, which the state government is driving. In fact, they are taking the pace in that regard. So iji zaa ajụjụ gị, okwu ahụ ị na-ekwu a na-enenyere ya anya. The state government na-agba mbọ na-enenyere ya anya. Onwe ndị ha na ha na-akpa dịka esi wee ghọta, na ha na-ene anya 350 megawatts site na coal. Coal bụ resources anyị nwere ebe a nụwa anyị ga-ejinwu na-egenerate ọkụ, and that's what they are trying to, take advantage of. All right. So, Chetana Oyemuniano na studio, Emeka is the head communication, main power electricity distribution limited. And tata anom na ya ekewasigo Enugu main power. It's na Abia State bụ gịnị? Abia Umuahia bụ New Era. New Era. Imo State bụ Trans Power. Ebonyi bụ Eastland. Ibiazia na Anambra First Power. First Power, main power, First Power. Okay. All right. 0706-048-5853. My phone is 0915-570-8347. Obu no nwere ajụjụ inwe ike ịjụ anyị ma na o nwere ife ịchọ ịkwụnyelu nsogbu inwe na area gị gbasara ọkụ, mee ka anyị malụ na Volt 104.3 FM n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo gị na Tichi na-azọ bụ ihe na-ana ebe a na ọkụkwa na-alụ 4 wee ruo 6. Mana taa asị m ka mkpọbatala unu nnọọ onye mụ na ya nọ na studio ka o nwee ike adresie some of these issues maka na ife mmadụ amarọ kalili ya, and also nwere ife mmadụ mụta taa na-adịkwanụ late. Ihe ọ bụla ịmụtala taa ị ga-ejizi ya wee na-aga, but arụ ga-eme gị bụ na ịmụta itinyere ya n'ọrụ. Ọ gwago unu maka ebe ị nwere ike ịkpọnwụ kwuo ihe na-akpa gị ka o sue dị na obodo gị ma ka o sue dị na mgbamgba ebe ibi, the whistle blowing number nke anyị ga-akpọpụtakwa before anyị apịachie n'ụbọchị nke taa. And also ọ gwakwara unu so na-eje n'ọfịs akwụnyezina mmadụ ụgwọ n'aka, weda na mita weda na ịchọ ịdọnye ọkụ, ịchọ itinye ife ọbụla, ihe ọbụla gbasara ihe ọbụla ọkụ main power na be gị, make sure na ije n'ọfịs jụọ ese inwe phone number a ga-akpọpụta na kpọọ ya, ọ dị oke mkpa. Hello. Alright, so ọ bụ na iji the phone number kpọọ ya, ọ dị very very important. Okay, ihe ọzọ njọkwa ikwu bụ na anyị ma na izuụka gara aga enwere atụmatụ anyị wepụtara akpọ quick response team. Ihe a bụ ndị apịchara aka wee pepụta ka ha na-respond to fault. Mgbe ụfọdụ ị ga-anụ ndị mmadụ asị na ha enwere ọkụ for 2 days, na ha enwere ọkụ for 1 week. So ndị anụnwa nọ standby n'Enugu a, ịkpọ akara m ga-akpọpụta kịta ikpesara ha na inwe nsogbu dị aṅa, ha ga-abịa zite ndị technicians ga-abịa na-enye ya bụ ihe anya wee hazie. Enwere call line ị ga-akpọ, enwekwa line ị ga-eji send WhatsApp ma ọ bụ na WhatsApp bụ ihe ka wee dị gị convenient. So ịchọ ịkpọ akpọ ị ga-akpọ 020-847-00100 020-847-00100. Ihe a bụ call center anyị nwere agent nọ ebe a 247. So ịkpọ mgbe ọbụla ndị ga-enwe ga-aza gị, and ha nweta mkpesa onwe application anyị nwere CMS application, Customer Management System. Ewere mkpesa ga-anụnwa tinye na that system, ọ gakwuruzie ndị akpọrọ supervisors. Onwe ndị supervisor na-supervise ndị quick response team a. Supervisors a nwetazie ya amara district mkpesa anụnwa na-agato wee channelzie ya to ndị technicians dị under this QRT. Ha ga clear ya for ha clearcha ya, ha nachitakwa bịa gwa supervisor na ha clear go. Supervisor akpọzie the agent akpọzie customer to confirm ma ihe ikpesara
ma Afugokwianya. akwụghọtago. So ihe a bụ atụmatụ anyị wepụtara, anyị na-ayọ ndị customers ka ha take advantage of it. Ọ bụrụ ịfụ onye na-agara onwe ya n'ụzọ ịkpọ ya sị ya na Ewekwa ikpesabekwa maka nke anụ ị na-ekpesa ebe a ga-atrak ya time iji wee kpesị ya, length of time eji wee resolve ya. Ihe a bụ ihe that CMS na-enyere anyị aka na-eme. So ndị niile ahọpụta na-arụ ọrụ a ha ncha niile ebinyego aka n'akwụkwọ ekwekọrịta na ha ji njikere ịrụ ya. So ịchọsikwa isend the WhatsApp, use 0707 460 9958 0707 460 9958. Nke a bụ WhatsApp. Ejekwana kpọba the line akpọ, or just send the WhatsApp. Is just calls. Yeah. Then keep my WhatsApp. Yeah. All right, and we want more calls. 0706-048-5853. Again, I come Mika. Hello. Hello, good evening, my sister. Keki me. I become half again ABC at bomb. I am Mr. Ogbe. Mr. Ogbe. Oh, when it too did not translate Kulu. Baba, yeah. Yes, my sister. So my question now is, click on what you do with a meter, this particular meter and a meter. You know what I've been doing for the past 2 years now. I apply for meter. So couldn't do a meter. We are an amazing good months. In a account, I deal. I have account. Yeah, Kakuba give you by my grind, but I'm only high and I'm not give I had it. No, start way grind, Bob, and after I have to do one. Really, I'm a mistake. All of you can ask, I'm not to see my name and not got broken. I think you're going to do that. So, Ogine na enwero bill. I don't want to bill for now. So mana But we have applied for meter for long. no chere inwero bill ka ezi iji wee ma apply for meter. Oh, bill a ka iji wee ma apply. Inwere account number. Account number. Okay, a broad customer. Inwere account number. Ị ga-eje ịchọ kedu ebe sorry. Anyway, ama m na ọ ga na-ege ntị. So ị bụrụ dị customer, ọ sị na onwere dị account number. So first and foremost, ọ bụ na ị nwere bill, ije n'ọfịs enwe ndị a na-akpọ new connection. Ha nọ under customer service. Join the customer service, a ga-agụsị gị. A ga-enye gị form 74 ị ga-efil. If you form 74, ị dee afa gị, tinye passport photograph, tinye form of identification. Ị bịa nweta a licensed electrical engineer ga certify na ụlọ ga ahụ dị fit ịdị connected to the power supply. Ịma na mgbe ụfọdụ ndị mmadụ na-aga were substandard materials wayacha ụlọ ha. Ebe that connect ya boom onwuru ọkụ asị gị na ọkụ unu nyere ha. Meanwhile, materials o ji wee mee wiring dey poor. So this engineer verify or certify and everything do okay or may recommend. Then the feeder manager will sign off. I got to billing a create the account number. A create the account number. The next thing was e request for meter. Account number kiji request here for meter. So kita ocho meter where the account number. Because I am a the Korean asị gị kwụnyere ego na account ya na Zenith Bank. Onwekwe account number na Zenith Bank. So first things first, you get create a good account number. You get create an account before you kubo meter. And thus if on oku na ha mere apply for meter. Amazing ka isi ma apply. Ebe nwere account ka eze ebe mere apply. So enwere gap na communication na. So biko ọ bụ na amara no mo osu no Ogbe 2 dị nso na oshimiri ị ga-ejeje jụọ ese. Kọwa and mmebu ka njụtacha ya ajụjụ maka from ihe ọ na-aka ọ dị ka onwe ndị na-abịa anara ha ego maybe na a na-enye ha ọkụ na-anara ha ego mana line ya kọtụ. Amara m ọ bụ na ọ na-ege ntị, ọ bụ na ọ ga-akpọghachi m ka anyị nata ya
some information ka enenye ya bụ wanya. Hello. Ka afọ gị na ebe isi akpa anyị? Okay. I have a question for because one has now prepared me to have as a free. How to get this information? Okay, amaron m angle isa abịa. Enwechara different metering intervention. Ịma na metering bụ part of a challenge anyị nwere. Metering gap anyị nwere now bụ a concern where for the customers anyị enwere meter. So and the discos enwere the money, the financial capacity ime embark on metering etu ha si wee chọọ. So the regulator now came up with some programs. And we go program I kpọrọ meter acquisition fund. I emego tranche A and tranche B. I just finished here tranche B. Tranche A nyere is 13,614 meters. Emeria last year around ebe June. 13,614 meters. Tranche B, I just finished here in January and nyere 13,335 meters. Ịgbakọ ya na customers ndị a go from estimated platform. Onwekwa another program na-achọ ibido akpọ this rep. Mgbe ọ ga-ebido all free ka a ga-enye ndị customers meter. So nke anụwa bụ loan enwetara anyị nwa ga-akwụkwọ ụgwọ ya, mana in the interim customers ga-enwetagodi meter ahụ anyị nwa jizi nwanyị na-akwụrụ ụgwọ. Enwekwa another one akpọ meter asset provider nke customers ga-akwụ ụgwọ adonyere ha meter. Ha na-akwụghachizi ha ma ha na-recharge the meter. Okay. So ị ga-akwụ ụgwọ adonyere gị meter. Ị na-recharge meter a na-akwụghachizi gị ụgwọ through energy. Ị recharge ya 10,000 enwere ike etinyere gị some units extra. Okay, like also at 1,000 naira 4.4 units now. Okay, one idea. Yeah. At 1,000. So assuming now for 5,000. So how much? It's equal to me here like 5,000. You want the extra? Can we now? Okay, it's now 1,000. I can give you 4 units. 4.4 units. Every you want the here 8 units more 9 units. I'm just giving an example. Yeah, But not getting way your normal units you see with that. So to a kage scenario fund do ego ahụ for meter until you want a charge. Spending at the meter. So we have the programs na run. Kita nke free or draw kita. As name chana January, end of January, I make the tranche B, or less my tranche C obido square next month. Mana kita nwa ihe na arụ kita bụ map nke ị ga-akwụ ụgwọ adonyere gị kwụghachi gị. Anyị na-enwekwa olileanya na nke ọzọ bụ this rep ga-ebido. Obidokwa customers ga-enweta ya free. Ebido ha na anyị ga-eme ka ha mara. Nke ahụ adị akwụ ụgwọ. Ebe akwụ ụgwọ free. So biko ọ dị ka anyị ghọtacha ihe abụcha programs ewepụta mana because na ndị mmadụ anụgo nke free ahụ onye ọbụla kekọzie akwụkwọ mana ịfụ numbers so o nwere ọnụ mgbe ọ ga-ezu mmadụ niile. So enwe a lot of customers na-enwebekwa meter ọ bịakwa enyekwa ha ọ na-eclose kwa the metering gap and ịmakwa ka a na-eclose kwa ya ka demand na-abịakwa ma ị ga-afụcha ndị na-arụchakwa ụlọ ha ga-enidikwa meter. So it's an ongoing exercise but as it stands now the only one na-run bụ the map nke ị ga-akwụ ụgwọ etinyere gị na-akwụghachizi gị ego gị na recharge meter. All right, so ụbọchị anyị abịagokwa na njedebe n'ụbọchị nkịta achọrọ m iwepụta meseji sign na YouTube and of course Facebook ka mmadụ nwere ka mmadụ si wee dowela anyị meseji ebe ahụ. Okay. Okay, wait, why should okay, onye nke a si na abakpa na na-ewetara fa 2 meters ọ na-ajụ why mana ịkọwa gị ya 2 bills. Yes, why should they bring 2 bills every month in abakpa? Ask for me please. Okay, ịma onye nke izizi na na-ewetara ha bill ugboro abụọ. Akọwa m ka sị na ada eweta bill ugboro abụọ once ka a na-eweta. Onye nke a sị na na-ewetara ha 2 bills.
every month. So all depend ka the place si where the man ajụjụ abụrụ ihe ga-abịa za in isolation mana because of experience I na-enwe and ihe ndị anyị na ha na-eme gị interface o nwe some yard ị ga-apụta enwe ihe dị ka 10 rooms there. Okay. Ọ bụrụ one bill na-aga ebe a ịghọta maybe onye arụcha ụlọ request ya for connection etinye ya ọ bịaza expand ya the compound ordinarily ọma mbụ one bill kwesịrị ide ebe a so maybe I'm not suspect na-abịa create additional bill so ka ọ bụzi 2 a pairs ya 5 people on one 5 people on the other one. Nke a bụ ọzanga azanwu from here unless mon ọbụrụ square bụ the case there and where if the person escalates in ezi anya mara mana ụmụ kudu complain na how ụdị ihe a na-abụ nwere ike ịbịa somewhere ifu 20 rooms onye rụbụrụ na ahụ rụrụ ya nnọọ dọrọ ọkụ mana ikekwe ọbịazie mee expand aka na-eyuzu kwada atụọ mgbe ịchọ itinye mita na that company ma tinye 1 mita ọ ga-agba ọkụ maka load nọzi ebe a karịrị ya but because no estimated and ha na-achọ change kwa the business ọ bụ na regulations ka ibill ya onye na-enwero mita 50,000 for example onye nọ na band A ịbịa n'ebe a ha riri nne ha ncha na-akwụ 50,000 if onye nọ na 3 bedroom flats ọ na-akwụ 50,000 so we are losing revenue na that place eri nne so marketer nwere ike bịa create extra account na-ewetaziri ha so ọ bụ na nyanwa bụ the case this what is happening there so mana ọ bụ na ọ bụrụ ya the person should raise concerns ọ bụ na bill na-abịa ebe ha bụrụ nke ya mgbe ụfọdụ ka ịbịa ifo ndị mmadụ use one bill ha suppress ya je create another bill ihe a na-emebu na mbụ o jigide ụgwọ na nke a jigide ụgwọ na nke a of somebody abịasị ya na a ga-awipe ya na a ga-create another one anara ya erie ya create another one someday nke ahụ ewepụta isi ịbịaza na anụ na bill the two so there are different things that can be responsible but enyechebezi anya amara. Alright, Brent Charles si na ọ bịago n'ọfịs gị na Okpara Avenue n'Ofugo gị na ịbụ a very good man and a coordinated officer. Gbarie otuto anụ a n'ego, gbarie ya n'ego Brent Charles. That's all. Alright, ebe a ka anyị ga-abịa na njedebe n'ụbọchị nke taa nsị gị thank you so much for coming. Thank you for having me. Daalụ so Emeka. Daalụ. Yes, from time immemorial, position gị achọkwa na gị. I'm not surprised. You did very good at your job. All right, so Chetana Obu, the head communication, main power electricity distribution limited. Because one more time, I pop that. One thing don't believe in this. I did lazy. One reason why the man getting complain na hammer ka get to office. Man, I watch different options. You may call. You may call or you send the mail. Each I send their mail. Okay. Each you use social media. I know na Instagram and Facebook now. You got main power disco. That's our handle. Facebook, Instagram, and the X. So those are the handles I am now. Engage us there. Each of a phone number. Each of a bia. Every service center where a customer service rep. Every district office where a customer service unit. Ije bahi mesa. Move for the sometimes mbịa na-ajụ afa mmadụ ọ dịka o nwere ịjụọ mata onye gị na ya kpara so that tomorrow ị na-ekpesa ịma na the other person jere na onwe nke kpọọ nsị na ya jere ọfụzi another man ọfụrụ the other woman here ịma na onye ka anyị si n'obi tọ mụtọ na o dere akwụkwọ ọ bụ na o dere akwụkwọ ịbịazi si na onwe one man dị ọcha dị oji toro ogologo dị short ịgwara ebe ọ dọrọ mmanụ so ọ bụ na ị mara afọ onye ahụ isi oke na ịbịa n'ime itiri n'afọ ya bụ Uju ọ n'afọ ya bụ Chiama ọ n'afọ ya bụ Uche ịghọtago amara onye gị na ya ajụwazi onye ahụ kedu ihe ime mgbe ị nwetara mkpesa onye ahụ and all that and all that ịghọtago so biko anyị na-ayọ ka
I support to all so that we'll be able to, serve you better. Of course. And I'll be a recharge yesterday. Notice the name was the Enugu State Enugu Electricity Distribution 1 and 2. The second can no on one. Never give you for me, I'm going to recharge yesterday. Oh, that's online okay for ya. App, I do my bank app. Yes. Also give 1 or 2. Anyway, 1, where 2, then where the postpaid. They were prepared one. They were prepared. We're postpaid, yeah. Yes, but at this time around was the prepared one. We're prepared. So see because na come on kind of everything na dey achieve the cheaper. That is there now. So I want a shortcut to all these things. If you first email with your office, your office. So because download no time I'm about to go. Download for staying with us. Sketching every boss I gonna vote 104.3 FM. No getting buy na po. ODENIGBO cheta no yemuni an office na studio tabo Emeka Nyawa head communications main power electricity distribution limited they will thank you for calling.